foma. Oye mama, kenonye meli foma. Olugo kwanu no mume chai, kenonye meli foma. Ekene dimpa wane, kenonye meli foma. Onye melugi foma kene, kenonye meli foma. Oyi mene meni fedim cha, kenonye meli foma. One meku fedima, kenonye meli foma. Ekene dike na komeleme asim ome kwazo. Eto dike na koloralo olu kwazo. Mekwazo ozo, nelu ozo. Oyi molugo kwanu no mume, kenonye meli foma. Ekene kene lumiku nibe, ekenoma. Ndi oyi ne melumi foma, ekene obioma. Can someone help me tell people over there to settle down? Please put your hands together. That is the mayor. Next on my list are Chief and Mrs. Lawrence Anyanwu. Chief and Mrs. Lawrence Anyanwu. Chief, it's a pleasure to have you around. Thank you. Thank you very much. Thank you very much. Welcome to the table. Please put your hands together one more time for Chief and Mrs. Lawrence Anyanwu. What a wonderful couple. Dr. and Mrs. Abel. That is our Lord, our Mama. Dr. Abel, it's a pleasure to have you around. Thank you very much. Please one more time, put your hands together for her. Thank you very much. Children are running around and it poses some health issues. Could parents please take responsibility of keeping their children calm? The president of Igbo Community Luton. The president of Igbo Community Luton. Please put your hands together for him. This is Chief Vitus Eze Anyereze. Please put your hands together for him. Now, I have 100 pounds to give out. Who can tell me the function of that thing in his hands? I want to quickly invite the chief and the president of CIC. We are highly delighted to have you around. Please make yourself comfortable. Please, ushers. That's wonderful. Please, one more time, put your hands together for Chief. Okay, I want to invite a receiving gentleman. This is a man I love and I appreciate. Please put your hands together for Mr. and Mrs. Osita Chukwu. Please put your hands together for Osita Chukwu, representative. Please put your hands together for the Ekene House. You're welcome, sir. Please make yourself comfortable. I want you to give us some musical interlude while we watch a little bit. Musical interlude, please. You're welcome, sir. Put your hands together. Biko Kumaka. Biko Kumaka. Kumaka, Biko. Mazi and Lord. Okay, you're welcome. We appreciate you. You're welcome, sir. Biko. Please put your hands together for the Chief Okoro, please. Konaka.
Chidi Nzerogu. Chief Chidi Nzerogu. Please put your hands together for him. He is the General Secretary of Nottingham. I want us to take up the opening prayer and then so we can progress with issues. The Vice President ICC, Lolo Nene Ngozi Ihema, Auntie Lolo Ngozi Ihema. Please come and lead us in an opening prayer. This is just opening prayer. I like this layout. Just for opening prayer. What are you talking opening prayer. Almighty and ever-living Father, we thank you for this gathering. We thank you for everyone present, and we thank you for everyone who has supported this program. Father, we ask that your grace abide with us today, even as we celebrate our New Year festival. Thank you, Father, for answered prayers in Jesus' name. Amen. Please put your hands together for them. I want to quickly, I have been corrected for working protocols. The father of the house is not seated to be able to welcome visitors. See, when the two boys like this, they are staying. We show the power. And I want to people power. Please let all the men of ICC please come together and bring to the high table the president of ICC Coventry, Barrister Donatus Osiri. Please let the men of ICC help Barrister Donatus Osiri. Barrister Donatus Osiri, please make your way. All the men of ICC, please usher him in, usher him in. We are the men of ICC. The president of ICC.
kola nut to be made available for the president. Children should prepare for their dance. And those who will be coordinating the Iwaji should please prepare. I want to, at this juncture, invite the president of ICC to please give his welcome address, and then we can take it from there. Barrister Donatus Osuji. No, I sincerely apologize to all of you. I'm going to make an address, but that we all know the nature of what we have celebrated today. It's a very important ceremony in Igbo land. You will permit me to read my address in Igbo language. As much as possible to put it in English. Those of us who do not speak English to follow you. As much as possible to make the address in Igbo language, because that is what we teach our children to do. And we have to lead by example. Thank you very much. Please listen attentively. When you see Ohaneze ndị Igbo, UK, dị nnọchite anya ndị gọvanọ ala Igbo, dị nnọchite anya High Commission Nigeria, Lord Mayor isi obodo Coventry, ndị nnọchite anya otu dị iche iche, ndị nze na ọzọ, ndị enyi na ikwu na ibe. Anyị nwere nnukwu afọ ojuju isi unu ndewo unu n'oge mmemme iri ji nke mbụ nke ụmụ Igbo Coventry. Anyị malitere otu Igbo Coventry ihe dịka afọ ise gara aga. Ebumnobi anyị dị ọtụtụ. Ụfọdụ n'ime ha bụkwa ịkwalite ọganihu na ịdị n'otu n'etiti ndị Igbo niile dị na Coventry. Ịrụ ọrụ ga-enyere ndị otu anyị aka ma bara ọha obodo niile uru. Ịkụziri ụmụ anyị nakwa ụmụ ha ọrụ nke ịhụnanya, udo na ọganihu. Ịkwalite ọganihu ala Igbo site na ịkwado ọganihu ụmụ nwanyị na ndị na-eto eto, nakwa ịkụzi na nkwalite asụsụ Igbo n'ebe ọ dị ukwuu. Ọ bụ ihe ndị niile mere ndị niile gboo Igbo na Coventry jiri jikọta mmemme iri ji nke anyị jiri maka ya gbakọta ebe a taa. Obi dị anyị ụtọ na unu niile nwetara ohere bịa zaa anyị oku ma soro anyị ụdị ahụ ụbọchị taa. Mmemme iri ji bụ mmemme kacha mmemme niile dị na ndụ ndị Igbo. Ọ bụ mmemme nke ndị Igbo ji enye Chineke ekele maka onyinye nke ndụ na oriri o nyere anyị. Ọ bụ ihe ji bụ eze ihe niile a na-eri eri na ihe niile a na-akọ akọ n'ala Igbo. Ya mere eji enye ya nnukwu ugwu na nsọpụrụ pụrụ iche. Oge ji aka ọjị ka eji eme mmalite ịgụ afọ, jirikwa nkwupụta ji dịka oge ngwụcha afọ. N'ala Igbo, ihe eji ama ọgaranya aka ibe ya bụ site na akwụkwọ ọjị ole ọ kpọtara maka ọba ji ole o nwere. Etu ahụ ka esi akụziri ndị na-eto eto mgbe ochie etu a si aba ụba ma ọ bụ aba ọgaranya. Iweta akụ na ụba site na ịkọ ji adịghị mfe. Onye kọrọ ji na-akpachapụrụ anya anya hụ na efuru ya ahịhịa, jirikwa osisi malite ya, na-edebere anya na mbido mana ọ ga-eburu ya. Ọ bụ site n'ịkụziri ndị na-eto eto etu esi akpachapụ ji anya ha si amụta uru otu ọrụ bara nke ga-eme ka ha bara onwe ha uru na ndụ ha niile, ma nyekwara ha aka ka ha hapụ na-adaba na nsogbu. Mmemme iri ji bụ nke na-enye onye ọbụla obi ụtọ, ma nwoke ma nwaanyị ma okenye ma ndị na-eto eto. A na-etipụrụ ya mma, na-agbara ya ụkwụ, na-emekwere ya
otu ihe dị iche iche iji gosipụta na mmalite iri ji ewere igwe nke na-achị obodo ga-eburu ụzọ were ji nwa ya gọzie ya n'ụdị pụrụ iche ma rie ya tupu ndị obodo ahụ ebido riwe ji ha kọrọ akọ. Ọ bụ site na icheta ya bụ omenala n'ụbọchị taa ka anyị chọrọ iji akụziri ụmụ anyị na Akọbebe eju ndị na-anaghị bie ochie. Anyị kwukwara n'obi na ndị ọbịa na-abụghị ndị Igbo ga-esi na ya ghọta otu n'ime ọdịnala eji amara ndị Igbo kemgbe ụwa ji malite. Anyị chọkwara isi na ya kwado isi obodo Akọbebe na mbọ ha na-agba ịbụzi obodo omenala bekee niile gbara gburugburu. Ndị be anyị ndị Igbo kwere na onye ọbụla ma amaghọrọ ji ga-enwerịrị obe obibi ebe ahụ ka ọ ga-achịkọta ezinụlọ ya, chekwatakwa ji ya. Ọ bụ ebe ahụ bụ ụlọ ya. Ọ bụ ya mere anyị ga-esi ka anyị jiri ofu okwute tigwe nnọ na abụọ taa ime omenala iri ji nakwa ịchụ nta ego maka obi nke anyị chọrọ ịrụ. Anyị nwere olileanya na ụnụ ga-enyere anyị nkwado pụrụ iche na nke ga-enye aka ka mbọ ha chịrị ịgba ọ bụrụ nye anaghị emerụ. N'aha ụmụ Igbo Akọbebe niile, ana m ekele unu niile sonu nnọọ ndewonu daalụnụ maka nkwado nke unu bịara nye anyị taa. Anyị na-akpele anya na unu ga-abịa nọnyere anyị kwadokwa anyị n'afọ ga-abịa abịa. Anyị na-arịọ na mgbe anyị ga-ala ka Chineke duru onye ọbụla laghachi ebe o siri bịa na-enweghị nsogbu ọbụla. Udo dịrị unu niile. I want to recognize the president of Akaleze Igbo UK, Chief Anthony Ajidwa. Please put your hands together for me. Thank you. It's a pleasure to have you around, sir. I love that welcome. You're welcome, sir. Please permit me to recognize the presence of Chief Dr. Uzalo. Is Chief Uzalo here, please? Put your hands together for him. Chief Uzalo, you're welcome, please. Hey, Obamaka. Hey, you're welcome, sir. Please make yourself comfortable. Please put your hands together for him. Chief, you are welcome. We do appreciate your presence, please. We do appreciate your presence. Please. I will want to talk to the president of my ICC. Please, President Colombo. And wait for the Colonel, please.
Ikenga imela ihe awaji ịga ọla ya gọdaruo ya ala anyị na-ekele ndị wetara ọjị na-ekelekwa ọhaneze nọ nga otu si bịa na nri ndị Coventry. Ana m asị ihe unu kwuru bịa ya ga-agwa aka ọma ma na-ejizi ohere a sị ka nye ezi ọjị a onye isi ọhaneze ndị Igbo na UK mekwa ọjị adịla ndị ọjị dọka ya bụ nke bụrụ ọjị a ọjị ruo ụlọ ebe ihe onye na-achị ndị Igbo niile na United Kingdom n'aha Ajeduwa Anthony Ajeduwa onye president of United Igbo United Kingdom ụlọ gọzie ya eweta ya nwa ọjị ndị ewere dọka Ajeduwa ndị Igbo nọ n'ọgbọ ebe a asị na ụmụ nwanne m na-abụ ndị kwuru okwu ọjị ga-ekwutere ya nke ọma ka ndụ onye ọbụla dị ka anyị si bịa ebe a ya sọpọtụ ụmụ nwanne anyị ka anyị dịkwa n'udo wee nere onye ebe anyị si bịa biko ndị ọjị uru na ha bịawa ndị na-enyere anyị aka ka a bịa nye ndị mmadụ ọjị Chukwu gọzie unu daalụ n'ụlọ. Please put your hands together for police.
Igbo kwenu! Igbo kwenu! Ọwụjọ. Enweghị ụjọ na-atụ n'ebe anyị nọ taa. Mba. Biko, achọrọ m ka ụlọ kpọrọ ọrụ anyị aka because mmadụ aga-abụrụ oge bịa kwụsị. Ifere ego gị kwa. Put your hands together! That's one. Uno mananda and never from the ocha. At this point in time, please, ladies and gentlemen, I want to hand over this microphone to the mayor of Coventry City. Can we give him audience, please? Put your hands together. Mr. Chairman, distinguished guests, ladies and gentlemen, can I say what an honour it is for me to be invited here this evening to your gathering. Thank you so much for that invitation. I understand that in Nigeria, this kind of gathering is to celebrate the harvest. But it seems to me to be so very important still here in the United Kingdom to be used as a mechanism to bring you all together for different regions of the country. But I said how lucky Coventry is to have people here living amongst us from all over the world. We are truly a multicultural and cosmopolitan city, and all the better and stronger for being so. I know that recently we've had this referendum, and the City Council is very happy to have people here from all over the world. And indeed, we are very proud of our two world-class universities which have made Coventry even more cosmopolitan and even more multicultural. And we're hoping that many of the students there who do come from the rest of the world will actually remain in Coventry with us. We're from Manchester, Chief Okey Keme. Aine Kenegi Biko, Oya Dregenama, Eleno Ndigo. I also want to make us aware that Imo State Governor and the Imo State Government were representatives here tonight with us. Honorable Prince and Honorable Bash. At this point in time, the mayor is about to leave. It will be a pleasure to put hands together, and you can see the people on the high table are already doing so. Please, can we join them as well from the floor? Please, may we all stand? Thank you. Mayor Ngwanaye Bilenonge, where is the wire? Najiwife. Ndi chokwa autograph na photograph. Biko. All right. Enjoy your hair, Wanda Princess Ifememorem, Niger FM, all the way from London, Igbo Africa. Biko Fereni Baka, Adeje Jembaga. Biko Umajana Webu, and I Ayabla, Kuno Biko Biakadua. Tesco says every little helps. Thank you. Are they ready? Please put your hands together. Put your hands together.
Thank you. Ladies and gentlemen, please permit me to welcome on the high table one of our launchers tonight. Oh, Funimai, Mazio Binno Keke, all one of our launchers tonight. Please welcome on the high table. Ladies and gentlemen, for the interest of those Nabro Pandibo, because I teach you that food will be ready very soon. But now, I got Konumbo, Ibia. Okay, what you Umwanya give traiji butiana high table ndi makesi nominal ahazia okwania bureka nari wotu to fana ani kwa molo yalo fana every day by day I just celebrate. Everything I do we just penetrate. I just want to say thank you Jehovah. See I'm living life I get angels from my ghetto. Never forget where I come from, not from ghetto. Oh, na, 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 na. I just want to say thank you Jehovah. Wonderful band. Korana haka makana odirizi. Konaka. Hona kopara mwanya nyaka. Odirizi. Noga haka raka erugo my daddy. Omari veneme. Obi. Omari veneme. I don't tago here today. Omari veneme. Yes. Ndigo. Oseti and my president. One. Okay, we go buy the main here. Igbo kwenu, Igbo kwenu, kwenu, ndodri ono. Awuna iya wuli ya kuda bata, owo eda dia johoro. So nga ahugo ya woji, do be chanu na debo. Aga agoye pa ya, so nga puta the chairman of this occasion. For
the wire wire. Sorry, wire people the wire. Not able the table. Ibo Queen. What's your name?
Kola Chitazu. Omola Devil. Ndi Bobiko Kwana the President Kayaka. Oji 100 pounds. Wara Iji. Manabiko, ono makesi ya mife. Ona ewasiaji. Aiwezi mwa your guardian ni. Biko na eweli wano mara Iji. Aya kwasi communities ndebia kahapa daita. Kahabia wara Iji. Mandi sioche. Utobula kana amayo yako dia maya megani. President Oraneze, United States of America, Chief Anthony Adjira, Otopapi, Nobashu, Ojiba 100 pounds, Wara Iji, Bikolo Koporeaka, Aijo Hirana Kuma, Obi-Wan me waka mu diji muka wara Iji, igata ku. Mana Iji ki ota, ancho ta gata, asho ta ga. Igata ku. Igbo kwenu. Ndi Igbo kwenu. Ndi Igbo kwenu. Wetin na wana ya Jemono. Prestige Lounge. Oyo bila chobo di mana United Kingdom idana bo bila. Oji 300 pounds. Wara indiji. Bikono Koreaka. All right. Aye bulia kwa Njemani again. Doka ya bila na begin. Devo. Chief Nice Mokolo, watching a man na Leicester, watching a man na Midlands, watching a man na United Kingdom. I know Begita. I'm going to worry about you. Coventry. N'ihi na a na-asị agbata obi mmadụ 1 year. Echetara m mgbe ndị Igbo nọ na Coventry bidoro nzukọ a wee kpọọ m dịka consultant inyere ha aka ịkwado ka ha wee bido. Audience please, please keep quiet. Someone is talking from the high table. Obi juru m afọ na Coventry na-eme nke ọma. Obi juru m afọ na Igbo na United Kingdom na-eme nke ọma. Arịrịọ m na-arịọ ka e were ịdị n'otu obi nwanne wee na-emekọta ihe ọnụ n'ihi na anyị nwa Igbo agha chere anyị kama onye na chi ya kwụ ụjọ anaghị atụ ya. Ka anyị were ịdị n'otu wee na-aga wee mee ka Igbo kwụsị ike. Igbo ga-adị
ọ ga-adịrị Igbo mma. Leicester, ndị Igbo nọ na Leicestershire na-akwado ndị Igbo nọ na Coventry. Anyị ga-agwara Coventry ji n'aha Leicester kama m ga-akpọlite nwanne m nwoke nwa bụ nne ya nne ya si na Leicester, ọ ga-agwara aha Leicester. Bụ n'aha mụwa ana m eji £100 kwado bili unu gaa nke ọma n'ihi na akwụ m consultancy fee for 3 years. Ana m akwado unu gaa nke ọma ndị wolu. £100 from Machinemere. I can get one from Nako, Hajela from Leicester. Oh, yeah, the people in front of them. Right now, I'm going to pass this guy. I'm going Igbo, Ebrugom, Iwajia, Yana Be Chief, V. Nanyamele, Ochia one of football. I know Bea Kowara Iji, Naibu. I have very good deal. The working them. Ma Wajia, Ose, in case you had £100 Africa UK. Hey, Africa UK. Chief Ochiara, one of football, the £100. Now watching our hand Africa UK. Car number 1. Ono Koreaka, Ono Kusiaki, Kenaka, Koya, only Kenyaruka 1,000. Bikono Koreaka, sir. Thank you. Yes, sir. £100 again from Ochawa. Bikono Koreaka, Kusiaka, Kododa. Thank you. I'm Gaina Kelon. Hey, electric. The romantic electric. Chief, I got watching the electric before I got a big thing. Makarachuna Mekobia Bana. Electric Mbanega Waraiti. If I'm now, not handy, electric ladies, but I forget no shit. They won't. They won't. I found Mrs. Inke our president of Allied Building Ladies, UK Stroke Island, and again, Honorable Vice Chair Abga UK, and again, Vice Chair Organic Imab Abia Women. Chief Doctor Ejike
waiting you define. Talk waiting you define. Make your chamber and Coventry. And do not get your dollar. Please put your hands together for the band. Yes, now, ladies and gentlemen, our women. Check out the dancing step.
In the next 5 minutes, I can wear a display of Igbo masquerade by Mamone Tiowe of Europe. When I think I tell Mamu, I got to go to Obere Bongo. Yeah.
for